Igbo ndị ọma na-ekili anyị Igbo mụrụ m ekene mụ na aha mbụ Precious Okuchukwu Okafọ kene wetala unu ndị ama ama n'oge Igbo Amaka asị m na ọ ga-adịrị nwa afọ Igbo ọbụla na-ekiri m ugbu a ọ bụrụgodị na ide ekiri m ama m na emecha na ị ga-afụkwa m ọ ga-adịrị gị na mma etu anyị si eme ya ka anyị sikwa bịa n'izu ụka anyị na ofu agadaga nwa okorobịa n'ebe a nwa agadaga nwoke agadaga maazị Igbo mụrụ nwa ebe a unu ụfọdụ mkpụ na afọgologo ime ya ka anyị jee kenechi ya maka anyị na ya ga-akpa nkata ihe gbasalụ ana Igbo gbasalụ nyanwa gbasalụ ana Igbo gbasalụ ezinụlọ gị gbasalụ ụmụnne gị na ụmụ gị ọ ga-adịrị gị na mma. Igbo amaka ndị eji eje mba. Igbo mụrụ na-ekilini ndị ama ama nke Precious Okuchukwu Okafọ na-ewetala unu na Igbo amaka maka na mụnwa bụ Adaọrụ Uko ada unu ada ndị Igbo na-ekili ya. Daalụnụ. Igbo amaka ndị eji eje mba. Ka ikene onye ọbịa enwe n'ụta maazị anyị ekene gị kene ndị Igbo na-ekele mụa na-agafegodu mụa kọtọchiru nwanne na-agafegodu nwanne kọtọchiru anamachikwanụ ifulu ukwu eze m ndị banye ekenenụ m afa m bụ Bliss fa na-akpọkwa m Dat Igbo boy ekene m unu Igbo amaka ọ dị mma nna achọrọ m ịjụ gị kedu Bliss kedu ezigbo afa gị? oke ezigbote afa m bụ Tobechukwu afọ Igbo m bụ Tobechukwu afọ oyibo m bụ Melvin dị n'afa nna m bụ Ejiofọ. Tobechukwu Melvin Ejiofọ ọ ga-adịrị gị na mma. Kezi ka Bliss ke ka afa si ọ afa ịma ndị odilegwu na-agụ ife na-akpọ egwu na-agụ bụ rap ịmago so mụọ na-agụ rap n'onu adamagụ kebe n'onu Igbo mana na-agụ ife niile na-agụ bụ ọ na-adịbakwa n'oyibo but nna-abịakwa ntinyekwa Igbo na ya mbịa ntinye Igbo ka famalụkwa ebe m si wee bịa ịma na omenala dị mkpa ife ọbụla ị na-eme ka ị na-egosikwa ebe isi wee pụta ịmago so Bliss mgbe m nọ n'ụlọ akwụkwọ na mahadum na Nsụka ebe a ka m nọ wee ka m nọ chọba n'afọ m ga-aza nnọọ si oke ka m zabagodu Bliss ịmago nọkọta ntinye Bliss na ya ịmago just a na-etinyekọta ka ọ na-adakwa ụda ịmago so mgbe a ka m bido zaba Bliss ịmago zalụzie ya nnọọ pụta tinyekwa ụda Igbo boy na ya ka famalụkwuo na nyele ya adaezi ezo kedu ebe isi wepụta n'ala Igbo? oke abụ m onye Imo onye Nkwere ụmụkọ Nkwere n'Imo steeti abụ m onye Nkwere mana eto m n'Enugu ka a mụrụ m. Ịhazi n'ụzọ ndị Enugu so ụmụaka ndị Enugu juru na anyị na-eti eti nenekwa Flavor nenekwa Raw nwanne nenekwa Fino ịmaga anyị erika den o nwekwu ndị nke ị na-amarọ fe erikakwu na-abịakwu so but anyị nwa anyị abịago kpọghee ụzọ ịnekwuo dị J Martins anya anya nwatokwu n'Enugu mana ọ bụ onye Abịa but o too n'Enugu mana o too n'Enugu Loaf bụ onye Anambra Loaf bụ onye Ọka onye Ụmụnze sorry mana o tokwa n'Enugu mụ ya jekọrọ akwụkwọ na Nsụka so otu akwa ka anyị niile ra nnọọ mgbe anyị na-eto n'Enugu na-emekwa ile ife anyị na-eme ife egwu afọ unu niile si n'ụlọ akwụkwọ onye ife niile bịara ebe a njugo afọ unu niile si n'ụlọ akwụkwọ ma rọọ ma ije IMT n'Enugu afọ arụ edeli na wọl eje Nsụka eje mahadum dị na Nsụka UNN afa m dị na wọl afa Obi 1 dị na wọl anyị erika Loaf anyị etikwu afa mụa maka mụa na-agụkwa egwu nọ nke ndị ụka ka na-agụ Enugu aka ntokwa mụa esokwa na ndị ama ama kedu amụ gị n'Enugu onye ka ndị na bụ anyị dị Igbo mụ na nwanne m nwoke nketọ m afia bụ Muna Chimso onye nwa bụ onye atọ m so just ụmụ nwoke na-abụkọ n'oge so bụ ka ide kezi ama na nwaanyị abatagolu
enwego na enwezi na ama na ya anụgo kaje nụta nwaanyị ọsịsọ mba anụgo nwaanyị mụ anụgo nwaanyị nụ nwanne nwoke anụgokwu nwaanyị mụta ofu nwa mụ ka na-achọ nwa ka na-abịagodo ịghọta so anyị nọ eme ha na nwa nọ ndị we mana ụmụ nwaanyị kwụ na-ebu ụzọ mụtasịala ofu nwaanyị gị nwe ofu nwaanyị nwanne gị ofu nwaanyị nwanne nwoke nwe ofu nwaanyị nkịta so anyị enwe na ntọntọ nwa bụ nwa nwaanyị. Kedu nta akara ebe ego nta akara na ebe ego nke na-esita nta akara ama m na-eta akara ọfụma ebe atakwa m ọfụma oke nta akara bụkwa n'Enugu Antilinda nọzri ka a na-akpọ obere ụlọ akwụkwọ ahụ ebe a ka anyị nọkwa gụọ dị na GRA n'Enugu ebe fa na-akpọ ogbe anwa bụ GRA so ebe akwa ka anyị nọ mee ụta aka ebe a ka anyị nọ mụba n'akwụkwọ primary wụkwa n'Enugu Ekulu Primary School n'Enugu kwa ka nnọkwa secondary school bụ n'Enugu kwa University Secondary School n'Enugu gụchazịa n'Owerri aga m Emmanuel College n'Owerri ebe a ka nọ wee lelee akwụkwọ maka ịma na ndị ka ọkachamara erika fe wee pụta wee sị gịnị Bliss na mụ na ya go na Imo State Nursery and Primary School ya malụ n'ụlọ mụ na ya go na Nwada Akakụ secondary school enwejo ekere ọdọ si na ọ dị n'ime Owerri town mana ọ bụrụ na egwasị anyị ụmụnne ndị na-ekiri ya owozi echi onye bịa ikele mbe na gị na ya bụ nwanne anyị anwụ di ya si a na-asị nọọ nwanne anyị nwoke dị ịba mụ nwagodi ya kpọlụgodo maka na a sị na ebe mmadụ enọwe mụ mmadụ wee too ebe a ka ọ ya akakarịsị na ya si otu osi na-adị ndị Enugu anyị na-azụpụta ụmụ ụfọ ka anyị si azụpụta nwa kachara acha ndị niile na-akụrụ na egwu n'ụchọ ụfọ ka anyị si azụpụtafa ọ ga-adịrị gị bụ onye na-ekili mma anyị ga-eje ka anyị kụtụrụ egwu nwanne anyị nwoke anyị kụtụ egwu anyị zụtụkwa obere afịa anyị anachite azụ anyị na ya ka nọkwa na-akpa nkata bụ ife dị ezigbote oke mkpa ọ ga-adịrị gị nwa na-ekiri mbụ mma. If you Bliss, pick up no. But you the double the window. I put up one and nilo so one corner. Eguada toge. All black with the berets. So broke one confra all dress code. Oga boss say blue one butter. Still on my space, still on top of the matter. Draw for manata. All talk I be do fuba kata kata. Wo you tongue in a last man over. Wo you tongue muna last man cover. Chairman, anything for the weekend. Cha. Igbo kwenu. Mwanu. Zwanu, rienu, mwanu. Nkịta sị ka atụpụrụ ọgbụgbụ n'iro ma hapụrụ ọgụ ya na ndị mmụọ. Igbo wee kwue na ọ na-abụ ekwekwa amagba Igbo amaka. Ama na ụbọchị eke ndị abụọ ya na ha agaghị azụ nke mmụọ. Nke eji eme nke eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka. Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu. Ọ bụ ya ka ejiri si na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na nne ya nọ ya nna ya nọ ya. N'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu. Ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo amaka. Ndị eji eje mba. Ihe ọzọ dị ka ibi ya bụ kedu mgbe ibido maa na iti egwu dị n'akara aka gị? Ịmakwa na egwu dị na-adịkwa na ọ na-ada adịbakwa n'ọbara ọfụ onye egwu dị na-arụ bụ nne m so mgbe anyị na-etokwa ọ bịakwa ịmago ọ na-ego egwu ịmago ọ na-ego egwu ọ na-akpọkwa ogo na nke a na-akpọ kaset ogokwa na nke a na-akpọ rekọd ịmago so anyị too egwu jube anyị ka anyị na-eto ịmago so ọzi ka anyị na-etozi ka nwanne m nwoke bịa kpọọ m si m mama nunugodile egwu anụwa anyị nọ na-ege nnọọ ife niile ife ọbụla bata nnọọ nne m gote nwa ya na-egekwa ịmago na-agbakwa agba ịmago so anyị wụ ụmụaka ama nnọọ na like igba egwu so ndị mmadụ bịaba anyị ịmago nu ka nne na nna na-adị fachi igosi ndị ọyịfa na ụmụfa makwa nke na sokwa na ndị na-eti ọsịkwafa ngwa gbaalụ na ntị egwu ka ọfụ gbalie egwu Chris Okoti gbalie egwu onye ka onwenụ anya na-agbakwa n'oche ụmụaka
so ọzi my brother bịa kpọọ m mgbe m totetugo nwantịntị mgbe m banyego banye n'ụlọ akwụkwọ ọfụma na-ajụzi si m mama nunugo odile egwu anụ a wee wedezie kaset wee nata ya n'ụlọ anyị wee na-ege wee ife mgbe amadị m ife a na-akpọ odile egwu ahụ bụ rap so imago ngebe si ke odile egwu bụ ife anụ a mmadụ nọ beat imago a na-akụ nọ ịgba na-akụ nọ just na-ekwu okwu n'elu ya na-ekwu okwu n'elu ya imago otu ọkwa ka m bido so nchọbazie odile egwu anwa nchọta nke a imago before mmalia like bịa ndetu bịa n'akwụkwọ like nge ndetu imago before mmalia ndebe nke mụnwa mgbe m banyezi mahadum na Nsụka mbido debe nke mụnwa from there itikalụzi ya so imago but my brother did gosi m the egwu ada agụdị egwu but ọka ụwa dị ọ just wele ya gosi gị imago ka ị ga-esi wee so egwu enyelụ ka maka mgbe m nọ n'ụlọ akwụkwọ na Nsụka maka ọbịa nọ mee gị imago ife mmụta Nsụka deje edoye ịmaga amakwa enwere ka ị ga-esi gaa n'akwụkwọ na Nsụka ịhapụ ịmụta kafasi asụ ma ọ bụ na godi ya amụta otu fasi asị keke isi ya ka ebe ị na-aga ijekowe deje mana asụsụ ha amakakwa Nsụka bụ ebe obibi nke gị nwa bi na hostel ibiri n'ime ebi m n'ime ụlọ akwụkwọ mgbe m gụrụ arọ mgbe m batachara ụlọ akwụkwọ nke izizi arọ izizi mbata bụ na ebi m na ebe a na-akpọ Six Flat na Nsụka bichazie ebe ahụ kwapụzie bilizie na ụlọ obere ụlọ a na-akpọ Boys Quarter bili n'azụ bizie n'ime skuulu kwa gụzie arọ abụọ arọ atọ arọ anọ gụọ arọ ise maka strike ndị abịa gbaa strike anyị niile anọrụ n'ụlọ ana so mgbe anyị nọ n'ụlọ ka anyị nọ n'ụlọ mụnwa bụ nnọ n'ụlọ ndị ọzọ na-etigharị mụnwa na-edekwa dị egwu so dị egwu bịa nnọọ n'ome isi ma ọ dị jụụ ọwụ ife ndị ọgbọ m na-eme mgbe ọ bụrụ na mụ na ya tukwu otu a idisi ajụ otu a mma echekwa na maka na-abụ ebe ị na-agụ egwu dịka bụ onye aghara mba abụchara m onye aghara ọ dịrọ m n'arụ but uche m dịkwa ị na-agụ egwu a ndị mmadụ eche gịnị ha dị isi onye ajụrụ eju onye dị efe a ịnwetara ya mana nke ahụ fụzi gị na-afụzi na onye a bụkwa nnọọ ezigbote nwa na-emela onwe efe ya ọkwa Chukwu mana ịma egwu onwe mụnwa mwepụ egwu ndị bịa n'akụkụ mụnwa imago mwepụ dị egwu mụnwa na onwe m otu Chukwu si kee m nna edebekwa ya n'akụkụ then debekwa n'akụkụ na mụnwa maga anụkwugo nwaanyị so nna dị etinye arụ ọfụma mbịa nnọọ nọlụ ka ọ bụ na egwu adịrọ otu a ka ị ga-esi na-ebi ndụ gị na enwekwa nke bụ nke gị nke bụ otu isi Chukwu si kee gị abụrụkwa na njụ oyi rinne but adị m like ikwu okwu rinne mụa na-efilu na okwu mụnwa ka m gwa ya eziokwu okwu na ọbụla m na-achọ ikwu ọbụna ọ gbasara ego ada m ewenikwu onu m the only time na-ewenye onu m bụ ọgbasa ego then ị na-ekwelu Chukwu ukwe n'ụka ọkwa the only gbaa nwa ka ị ga-afụ nnọọ ịmago ụdị mmadụ mbụ ọpụta ọ bụkwa ma ndị nke ọzọ ọbụrụ ka ndụ ndị egwu dị iche mụnwa dị iche ịnọlụ na-ede egwu ọ dị iche ha abụọ na-aga mbịa mwefe ha abụọ nkewa ya nwekwa ndị ọ na-adịrị otu ahụ nwee ndị nke ọ bụ otu ọ dị n'egwu ka ọ dị ọ na-amanya ọ ka Chukwu si wee kee anyị political science politics ndị nọ n'ọkwa ndị na-achị anyị ka pasi achị anyị ka
ka anyị si wee chigide onwe anyị wee luo ebe anyị nọ taa even mgbe ndị amị na-achị anyị ka anyị ga-esi ganwu n'iru ka ndị ọzọ obodo ndị ọzọ nwegasị isi si achị onwe fa wee chịpụta onwe fa wee dị otu fa dị tata political science ọmaka ife anyị go na akwụkwọ kịta ka eki si etinyetu ya n'ihe gbasara egwu anyị na-agụ maka na ọ bụrụ sọ egwu ka ị na-agụ enwe ọtụtụ ihe ndị ọzọ ị na-emegasị ka eki si etinye ife anyị go nọ na-akwụkwọ n'ihe gbasara egwu na ijikọta ndị mmadụ n'ihe gbasara ọchịchị ịma na ọchịchị ịchị mmadụ ọchịchị ife niile ndị na-anya n'ụgbọala na-akpọ mmadụ na-achị ha anyị otu anyị si n'ọlụ nnọọ na Lagos na steeti ahụ Lagos onwe onye na-achị anyị otu isi nọ ebe onwe onye na-achị gị ihe m mụtara n'ụlọ akwụkwọ bụ na ka esi ahazi ọchịchị otu anụnwaanyị nọkwa otu anụnwaanyị nwefu onye nọ ebe anụnwa na-ene ya anya ka ọ bụkwa na ihe niile nọ ebe a gara ọfụma na ị bịara ọrụ n'oge na mụnwa lutere ebe anụnwa na onye ji kamera na-ese ihe anyị na-ekwu kịta anụnwa na ọ bịara ọrụ na-akwụli ụgwọ so ife ndị oyibo na-akpọ ya bụ hierarchy ife a na-akpọ ya bụ ọnọdụ ka onye asị onye na-agwa onye nke a agwa onye nke a until elu n'onye isi then onye isi enwezikwa onye ọ ga-asị bịa why emero nke a why emero nke a so otu anụnwa a na-akpọ ya hierarchy and organization so otu aka nsi burukwu ya tinye ya n'ihe mụnwa na-eme kwa ụbọchị just ka ọ dịkwa ka ihe niile dịkwa ka ọ ghara ịdị ya ka a ghara ịyasa ya ihe anyị na-eme ndị na-eti egwu ọtụtụ n'ime ndị na-eti egwu amara otu esi ahazi ihe ha na-eme so fatiche egwu bifo malia maybe 3-4 years nụ na otikago onwere ozigbo ego nwere ego eji onwere moto onwere ụlọ mana ịnekwa anya arọ 3-4 gara aga mgbe ọ na-ewu ọ dịka ọ n'ọma nwụcha so ọkwa ofu ife a na-enyelụkwa mmadụ aka na ịmagomina organize kwa ka isi eme ka isi ebi ndụ gị so nke mmụta n'ụlọ akwụkwọ ha si na ma na-eme ka artist ọtụtụ ndị si na ma na-eme ka artist ndị wee chelu na isi ofu amasị ndị si Abuja ndị si ugwu ndị na-achọ ọchịchị wee bịa maka na ọ dịka onye na-ahazi ịdịka onye si ebe a na-ahazi wee bịa dịka otu anyị si weje gụọ maka nhazi ọchịchị obodo iwe ihe ahụ egụrụ tinye n'ime egwu anyị na-agụ ka m gwa gị plus ma iwepụgodo ihe ngụ n'ụlọ akwụkwọ mgbe m pụtara n'ụlọ akwụkwọ mgbe m mega ihe NYSC ịgbala odibo ịgbalụ Nigeria odibo ka m na-agba odibo mbido gbaba odibo n'ụlọ akụ so anọ m na-alụ n'ụlọ akụ si ịbatakwa n'ụlọ akụ ofu ihe a m na-ekwukwa maka organization hierarchy otu akwa ka ọ dị alụ m n'ụlọ akụ arọ atọ ka m na-apụ ụlọ akụ agbagonitego m so alụgo m ya gbagonite ọfụma nwee ndị mụnwa na-achịkọkwa so but n'ihe a niile kwa nnọkwa na-ede egwu m nke a dịkwa different ihe mụtakwa n'ụlọ akụ dịkwa iche ihe mụta n'ụlọ akwụkwọ dị iche so ịbịa wekọta ha niile ịfụ na gị na ị ga-adịnata iche ọ bụrụ na iche ịdị ọ bụrụ na ị na-akpacha anya na-etinye arụ ọ na-eme nganga mana ife ịmụtago and otu a ka mụnwa si chi ime ya achọrọ m ịne mmanya isi na onye anụwa na ndụ ya dị otu a ọ na ọda ahazi because ndị mụ na fa lụchagokwa n'ụlọ akụ fabiakwafa na-akpọ m n'igwe na-asịkwa m bros anyị na-afụkwa vidio bros ị na-eme nke gị n'iche ọ dị n'iche jisi ike biko anyị na-asọpọtụ obi aṅụrị ya na-akpakwufa obi aṅụrị asị na anyị zuo onye a na nke ya dị iche na nke ya dị iche magoso ọkwa ife a niile bụkwanụ Chukwu ọ bụrụkwanụ na mmadụ amakazi ife niile na Chukwu bịa ọ na-ahazi gị ịchọ but ị ga-ama ife ịchọ ị ga-amanata ife ịchọ mba abụ m Catholic mana ị na-ekwu okwu ka onye
nne gị ma nna gị nọtụ na ihe dịka charismatic ịma ịbịa na Catholic ndị azụ otu anụ azụpụta m na charismatic so ntị etu ahụ to so mụ na ndị bụ ndị Pentecostal na-eme ka ọ dịkwa ka mụnwa bụ onye Pentecostal mana fa mara na enwe ebe nsi abịa ya bụ na otu isi ekwu okwu nwe otu ọ na-egosi ịma na a sị na tụzie nwatakịrị aka otu ọ ya esi wee ihe Baịbụl kwu ịtụzie nwatakịrị aka otu ọ ya esi ga oto ọnwa njefe ụzọ ife niile na-ekwu na ọ da aga dịka ịma na abịasị nwa gị a na-eti egwu biko kpọpụtakwa ya na fa na n'iyi na ọ bụrụ tibe ha n'egwu ọ gafelugokwa ọ bụkwa gị ihe na n'iyi ka ọ bụ mana kịta unu bịa wetezi ihe iti egwu a dịka ndị na-enejele gị anya bụ ndị fans gị ndị ise gị na-amasị fapụtafa na-ene gị anya ntụziaka na ndụ gị na otu fasi afụ gị o nwere ka fa jesu ụzọ o nwere ka ha si na ha ejekọtazie n'ife gasalụ maka na ụmụ onye fa na-enejala anya ya na onye aha na-enejere anya ndụ ya aghasaghị aghasa enwe ndị tiri egwu nya adanụzi maka fata mana ị na-eti egwu n'ụzọ pụrụ iche amarọ m mmasị kene na anyị ekene gị na nke ahụ maka na o juru anyị afọ maka na ịbụ nwaanyị ịbụ nwa ndị Igbo mgbe ọbụla mmadụ pụtasị na onye anụwa mbọ data Igbo boy onye Igbo ọbụla ya obi ya dị aṅụrị ya sị na onye abụ nwanne m maka na a sị na nwa onye na-agba ajọ egwu ọka iko a na-akọ nwanne ya ọ dị mma kedu onwe onye na-enejela anya n'ihe gbasara egwu a ọ bụrụgodị nọ n'obodo Igbo ma ebe a tupu dịka na egwu ị na-agụ onwe onye na-enejela anya dịka nke ndị Igbo kpọ mentorship ịma na ya ndị na-enebala anya ofu onye mma na-enenyela anya ka o si eme egwu ya ka o si ebu onwe ya ka o si etinye aka n'ife ndị ọzọ na-abụsịrọzi sọsọ egwu but if ilukwa ebe ahụ ifu nọ maka egwu ka ejiri apịa ọ batakwa n'ebe ahụ ọ nọ bụ Jay-Z afịa bụ Jay-Z ịnụ anya ọfụma ifu na ịmago tata ịnụ asị gị na n'ogogo ndị na-agba bọọlụ n'ogotego tim ndị na-agba bọọlụ n'ogolia ego dị otu a isi ego dị otu a itetakwa echi asị gị na ọgụgụkwa nnukwu egwu na egwu ya ka na-ewukwa itetakwa echi asị gị na ọ nwekwa dịka ụlọ na-emefu ihe a na-ekiri na TV na ọ nwekwa nke ya ịmago so ịbịa ị na-ekiri maka ndị na-eme ihe mmụọ achọ feriro nne na Naịjirịa n'obodo anyị anụwa fanọkwa mana ịmago mmụọ achọrọ ịjọ ka njọs na-eme ya ka onye na-eti egwu nchọ ịdị na-eme ya ka onye na-eti egwu and onye nwekwa ifu egwu ọ na-eti ọnyanwa nwe ebe ọ nọ nyanwa bụrụ na ọ na-etilu mmadụ egwu ọnyanwa ji so ife mmụọ na-eme mbịasị oke ka nne n'ebe ndị mmụọ alaghị ka fa si ahazi onwe fa alaghị ka m Dangote and ọ bụrụ onye ụdị eti egwu but alaghị m na-agụ maka ndụ ya kwa ụbọchị bụrụ akwụkwọ na-agụ fụ ka o si bido ka o si bata na biznes rice ọ na-eme osikapa ọ na-ele ka o si bata na simenti ịmago malụ ka o si bụrụ so ndị na-ene anya abụsịrọkwanụ ndị na-agụ egwu ịmago ọ ndị nọ n'ọchịchị ndị nọ na ndị na-eme ọfụma ndị ama ama ịmago ndị a na-ama ma alaikikwa m ụmụnne m na-eti egwu ma raw ma flavor ma ndị nke na-abụrọ dị ụmụ Igbo ma Ice Prince ma MI fa niile bụsiri ezigbote ndị ọyị m but ụfọdụ oge nne anya nsị mba na chọrọ m just ịkwụsị ebe fanwa nọ amarọ m ka m esi kene gị ma ọ sị gị na obi dị anyị ụtọ na ije anyị bịa tata na nkata anyị na gị na-akpata na ụmụ ihe niile ndị na-agwasị anyị bụ ihe pụrụ iche maka onye ọbụla na-ekiri mụ na gị ugbu a ga-ama na ọ bụrụ na ọ na-ede egwu isi na mgbe ị na-arụ n'ụlọ akụ nke ndị oyibo kpọ bank ị kakwa na-ede egwu gị ka ị na-agụ akwụkwọ ị ka na-ede egwu gị ọ ya eme ka ụmụaka bụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-eto nteto chọọ ime ife anyị na-eme ka fa ma na ọ bụgo na fa nọ na mpaghara ebe ọzọ ka ha tikwa uchu na ọ bụ na fa achọ igwu egwu ma ọ na-akara ka ha bụ igwu egwu ka ha hapụ ịtụfu ya n'akụkụ maka na mgbe ọbụla ụkwara oge ọda mgbe o jikwa ruo oge itibe egwu ahụ pụta onye ahụ nwekwa ike iti egwu ma sịkwa na ya nweta ezigbo ego ọ chọrọ dalụri nne ka anyị kiritụ egwu gị maka a sị na ịma na egwu ga na-adị m mma n'obi afọ egwu a bụ Anamachikwanụ mgbe m mere egwu anụwa oge egwu izizi m megodoro afọ ya bụ Dat Igbo Boy mgbe m mere ya ịmago
mgbe itinye na ka egebe ka ndị mmadụ na-egekwa ya asa kekwenye bụ onye Igbo nke abịa bụrụ nọ asụsụ ya bụrụ omenala ya n'isi n'obodo anụ anyị nọ na ya maka na ọ nọrọ n'ụlọ so even ọ bụrụ ụdị mmadụ niile bịa kwụrụ n'akụkụ m mgbe m ya kwenye na ya mmechaa ya mbịakwa mmee ọzọ akpọ anyị ịkpọ ọgọ mana nke a dị na Yoruba ndị ọmụ na tere ji mee nke ahụ nke abịa wusa ebe niile nke a ka ya akpọ kịta mbanụ nke anyị akpọ bụ anamachikwanụ ka anyị dekiritu anamachikwanụ anyị kiritu anamachikwanụ anya zụta obere afịa anyị nachita azụ ọ bụrụ na ihu gị dị n'igbe onyonyo gị ugbu a na-ahụ m ịma na anya gị dị n'ebe o kwesịrị ịdị ọ ga-adịrị nwafọ Igbo ọbụla na-ekiri m ugbu a mma ma ị nọ n'ụlọ ma ị nọ n'ala bekee ebe ọ bụla isi ekiri m ugbu a ọ ga-adịrị gị na mma ka anyị detu obere ahịa anyị kiritu egwu nwanne anyị nwoke anyị na ya na-akpa onye anyị na ya na-akpa bụ Obechukwu Ejiofọ nke iji Bliss wee malụ ọ nọ n'obe a kpọmkwem akpọsi egwu ya mana ya ka na-akparịta nkata ka Igbo ga-esi wega n'iru ka o si wee na-ebi ndụ ya ọ ga-adịrị gị na mma Igbo amaka ndị eji eje mba unu na-ene ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'oge Igbo amaka Igbo amaka ndị eji eje mba n'afọ gịnị ka nke a isi nọ nke izizi mba nke izizi bụ 2008 mechaa nke anwa release album afọ album m bụ Dat Igbo Boy ife niile nnada emebekwa nnada egosifa nnada egosikwafa nsugodu n'onu Igbo sọsọ ntinyekwalụ gị Igbo ka ịmalụkwa na ọkwa ịmago ife a na-akpọ ya bụ origin ebe mmadụ isi pụta ịmago so wata egwu m abụrụ egwu adama agụkwa ya ka ọ wee bụrụ na ndị obodo ndị ọzọ ada aghọta ndị na-asụ onu ọzọ ga-enye anya ka anya na-etinyezi ka anya na-achọzi igosifa na ịkafa maka ịma na obodo anyị anụwa kewara nne enwe ndị na-asụ onu nke nwee ndị na-asụ olu nke so ị ga-emekwa ka ndị ọzọ na-afụkwa so imetụkwa n'Igbo imekwa ofu ịbụọ n'olu Yoruba den ị na-achitekwa mmebekwa Igbo ị na-eme but ihe niile maka Bliss bụ Igbo ka mụwa si ebu onwe m ka mụwa na-asụ Igbo ebe niile ịgwabazi anyị bụzi anyị na-afụzi gị ịfọ na ide azọ Igbo azọ maka ụfọdụ ndị bịagara ebe a bụ ifu kafa si eji onwe fa na isu bekee na isu Igbo bekee kalịkwozie mana ọ dịkwa mma maka ndị niile na-ekpọgo obizagolo oku anyị gosi na fa afọ be nna fa n'anya ụfọdụ ka ya bịa ịkpọ ọfa sị gị na fa mara asụ ya na fa ya bịa ịkpọzi efe chifa bịa buruzo onye isi ofu mpaghara ebe na n'Igbo ha bịa chịa ihe dịka Anambra maọbụ Imo steeti kedu oyibo ka onye anyị ejichiri na-agasị ọ bụ na ofu obodo kpọlie ndị nne na nna maọbụ ndị nne kpọlie oku oruzi ebe afọ sụbalfa bekee ya bụ na ife ọzọ nche iju gị bụ ọ bụ na-eme ego onye isi Igbo ugbu a kedu ife izizi iche nọ ife na-emebinarị anyị kịta ihe bụ ụzọ dozi dịka ife ịgụrụ agụ maka fa niile na-ekili gị onye ọbụla na-ekili gị kịta ama m na ụfọdụ na-asị na fa alọ nlọ nwoke Amerịka lọọ nlọ si na-emesịa na mgbede otu a na onye dị oji ga-achị ọkwọ na-eme kịta mụnwa na-alọkwa nlọ na emesịa na ọ ndị dịka unu ya achịba ọ bụzi na unu chiba kedu onye dịka gị kịta ọ bụ na akpọ gị ọchịchị kịta si gị ụmụaka Igbo niile ụmụ okorobịa niile si gị na ha na-akwado gị na gị bịa chịa anyị Igbo kedu ihe izi gị bụ o nwegasị ife ndị onwe ife nnọrọkwa na-ele ndị Igbo ọ na-ewute m ndị Igbo ada ụmụaka Igbo ada agụzi akwụkwọ onye ọbụla na-azụ afịa onye ọbụla achọ ịgbapụ China onye ọbụla chọọ ịtụ kọntena from Malaysia ife niile awọzie afịa ịmago ịrapụzie onwe ife ịgụ akwụkwọ na-eme mmadụ ụfọdụ oge onwe ife
rọọ nwanne ọnwa ife ọ ga-achọ ime olotekwa na mba ọ bụ na ihe ọ bụ na azụrụ gị ọfụma ịgụ akwụkwọ pụta ịma na-eme nwe ụdị ife a ịghọta asịrọkwa m na ịgụ akwụkwọ bụ ife niile bikos ọ nwee ndị nọgokwa na-emekwa ezigbo ọfụma n'egwu anyị na-etife jere akwụkwọ mana ọ nwee ife eji akwụkwọ na-eme mmadụ ọ na-eme mmadụ isi jụọ ya oyi isi luo ya anyị ịghọta ndị Igbo ara agụzi akwụkwọ ịbanyezi na ebe mahadum ebe m gara akwụkwọ Nsụka ịbata Six Flat mbi na ụlọ na afọ nke izizi sọsọ ụmụ nwaanyị juzi ebe ụmụ nwoke a na-agazi akwụkwọ asị na adị jamb sef ya na ule ha na-elele bifo ha abanye na mahadum kwa arọ ndị Igbo na-abanye ndị Igbo o bido na ụmụ nwoke ada agazi kịta ụmụ nwoke na ụmụ nwaanyị ọ na-adazi na-ada one na-abanye anada kwa arọ so fa na-agụzi akwụkwọ so ịpụtakwa na ịgụchakwa akwụkwọ pụta ndị na-achọ ọrụ ịfụkwa na ndị ọzọ si na-abụrọkwa ndị Igbo bụ ndị nọgasị nọla ọfụma abụọ bụ na ndị Igbo a na-asị na Igbo enwe eze ịmago na ndị Igbo enwe eze ndị Igbo adịghị enyela onwe fa aka na-ekwu ya ịma kpọchinu m na nga mana ọ bụ na anyị ga-agwa onwe anyị eziokwu ndị Igbo adịghị enyela onwe fa aka onye obodo a anyị nọ na ya kịta anụnwa bata n'ọkwa ọkpọrọ nwanne ya tinyekwa ka ọ wee ọ bụrụ na ọ na-akpọ ya but ọ na-akpọ ya ka ọ na-amụtakwa ife ọ na-alụ onye Igbo banye omechi ụzọ na-akụziri ya aka nwanne ya lụnụ m aka chọrọ onwe onye si na faya na-atụ egwu na onye ya abịazi makali anyanwa chụkwuo but ịmago ọnya bụ ofu ife anụnụ ịchọ ọfụ ka mbanye mụnwa bụ Bliss banye n'ọkwa bụla eze na-egbo mkpa mmadụ niile mbọsị obi dị m mma but ọ bụ na anyị dị 5 dị 10 nọla ebe a na-eme ife anyị na-eme dị 5 dị 10 na-eme ife anyị na-eme orie nne anyụkọ mamịrị ọnụ ọgbọ ọfụ anyị adịghị emekọta ife ọnụ m na-ekwu ya na-ekwusi ya ike ịmago o wee bụrụ ya bụ na nke ịbụọ bụ na ị ga-achọ ka emekọba m ga-achọ ka anyị bido ka nnebe anya ọ bịazi dizi aka ya na-atụzi egwu ịmaka na bifo a wee nụọ agha Biafra bifo a nụọ agha n'obutisa Naijiria anyị nwa anyị nwa ji ndị amị anyị nwa bụ ndị nọgasị n'isi n'ife niile but anyị anụ bịa mebisie ife niile so bịa mebisikwuo ka anyị nwa si eche uche anyị nwa onye ọbụla nọrụzi ọ na-echezi onyanwa nwa ya na ụmụ ya ịmago ọchedebezia maka ndị niile achọrọ m ka anyị mekọba ife ọnụ anyị bụkwa dịka otu unu si maka na onwe ofu ife ndị bịasigo ebe a kwuru maka gị dịka otu unu si enyela onwe n'aka onwe ife ofu nwanne m nwoke bịara ebe a kwuru achọrọ m ibe akwa mana nwesi Chineke nna ekene dịrị gị ọ kpọrọ unu niile afa unu si nyere aka mgbe a na-agbagote ọ bụ na anyị niile bụ ọ bụ na onye ọbụla ọbịa na mpaghara ihe ndị ọzọ a na-emegasị na ndị mmadụ na anyị bụ ndị Igbo na-enyere onwe anyị aka otu ọkwara afa gị ka anya bụ nwatakịrị nwokorobịa bịara ebe a na-ekwu bụ Fino ka ọ bịara ebe a na-ekwu maka gị ị nọrọ ebe a mana ndị ọgwụ maka gị ebe a ga-ebuli afa gị kpaghalịba a sị na ezi afa ka ego o nwere onye nwee ike ikunye echi niile wee sị na onwe onye kwula ajọ ife ọsị mba na-enwekwa mbọsị Fino nọ na TV na-ekwu maka ife ọma imere ya mgbe ya na-ebi nte n'ọnwụnụ niile so wee tinye aja n'ukwu wee si agaba n'egwu Fino bụkwa rọọ nwanne ka ya na ya bido wee mekọba egwu ya na rọọ megwu rọọ unu bunitekwa ya otu onye nwa ga-esi otu ike dị ya ndị ọkpọrọ afọ erika ndị unu niile ka ọ kpọbara unu ọgwụ sisiba wee si na erika wee na-ekwu ma rọọ ma ngị nwa ma onye ọzọ kpọkwa afa gị ebe a bụ oke bakasị ọ bụrụ na adịghị emekọ ọnụ o nwere ka onwe ndị na-abịa na kafa na mbọsị rọbịakwa ebe ọ kpọkwa gị afa ọ bụ na adịrị onwe unu mma o nwere ka onye bịa ukwuo maka onwe ọnaba mana maka na unu fụ onwe unu n'anya ifu niile unu na-eme na na-emeke ọnwụ onye na-ebinite bụ onye na-achị iti egwu na-enyere aka enwe akụkụ ebe ọ daji onye esi ebe a bunie akụkụ ebe ọ daji ọ si na-enwe mgbe bụ so rọ o si na-enwe site na from raw ma ngị nwa ma flavor ma ọ kpọbara afa amarọ m afa ndị egwu niile mana okwugide okwute okwu bịa ebe anụ nchi ibe akwa ọ bụrụ otu okuni na amago ife njulia bụ ngị nwa otu a ndị a niile si nyekwala gị aka iwe binye kedu ị na-akwadokwa inyelu ndị ọzọ na-ebinite aka
o wee sị m maka na ife emegolu nyanwa na ya arapụ imelu ndị ọzọ maka na emegolu nyanwa nya ya emelu ndị ọzọ. Ọ bụ na anyị niile na-eme otu a na mpaghara ihe dị iche iche anyị na-eme, ndị Igbo ama ndị otu anyị si gbasasịa nwere ndị dịkọrọ ọnụ maka na ama m na ndị Igbo dịkọ ọnụ kwuo ofu ihe n'obodo a mana ọ dị ka ọ bụ na akpọ ihe dịka na-akpọ ọ dị ka ndị Igbo ewepụta nwa ofu onye ya chi obodo a ya dịka ndị Igbo niile zukọ si ka anyị wepụta nnọọ ọ ga-enyekwa obere nsogbu maka na before ndị Igbo achọpụta ofu onye ị ga-afụgodo nwanne ya n'anya ịfụnanya nwa dịsịrọzi so nyanwa ka anyị bịakwa anya na-etinyekọta ya. Rob bụ onye Abịa, Fino bụ onye Anambra, mụnwa bụ onye Imo, Chidimma bụ onye Imo. Achọrọ m anyị nọkọta anya mma nne anya ka egwugo na ewu kanarị nke m ka mmadụ onye makwanụ gị ama m mgbe onye ọ bụ nwere onye ma Fino mgbe mmadụ na-amarị ya kịta anụwa anyị nọkwa mkpọọ ya ịmago ife na-eme na ndụ erika ana m achịkwanụ angụlụ ụnụ. Ọ Fino bụ onye mụ na ya nọ n'ime ebe a na-etikọta dị egwu, nya bụ onye tikọta dị egwu, nyenwa bụ onye wepụta mụ a na-agafegodo mụ akọtọchi iru, nya bụ onye wepụtara ya sị m nwere ka anyị uzo ha na ọ ga-awọk ka anyị tinye ya n'egwu, anyị tinye ya ọga. So nyanwa bịakwa ọkpọ m sị m bros kedu ife nche maka nke a nga ya nsị na ọ dị mma but n'Igbo dị na ya n'idikwa ịgbagonite nwantịntị na faga na-ama ebe isi mgbe ọbụla. So ọ bịakwa ọkpọ m sị m ịmago na ife niile na-aga nnọọ ọsịsọ n'ịmago na odili ebe ọ na-adị aja agụzi egwu kịta anụnwa ịmago na o kwetarọ na abụ na ijuli ofu arọ abụọ gara aga na ọ ga-asị gị na ị na-asị asị ọ webụla ebe Chukwu bugonitele ya debe ya mgbe ọ ya sị ya na mmadụ niile ị na-afụ ka ị nọ na-agbago ị na-ada ị ga-afụfa ka fa ga-esi wodo gị bụ ka isi wee nedofa mgbe ị nọ na-agbago ịzọ pipụl ekwu n'isi famanyalụ gị aka. O nwee ndị na-agụ egwu bụ ndị Igbo na-adị enyela ibe fa aka, nwee ndị na-akpakwa amụ na lukwa n'ime efe fama ntinye ụmụnne fa nna afụfanụ but ịmago because na ịmago fanem anya fasị oke na onye nke anụwa na ọbago enidere ime onye abụọ ọga so ịmago ọ bụrụ ka obele ndị mpe na-agụ egwu si ayọfa ka mmụọ si ayọfa but ịfụ na fada enyela ụmụnne fa aka. Ndị Igbo makọta ọnụ anyị nọkọdo ọnụ kwuo ofu ife ị ga-afụ ife ga-eme but anyị na-anụsọ ọgụ onye Anambra pụta ọchịa na onye Enugu na ya na onye Enugu abụrụ nwanne, onye Abịa filo na onye Owerri na onye Imo na anya na anyị kwesịrị ịga ofu ụzọ, onye Nsụka asị na onye Enugu ịmago abụrụ mmadụ ịmago but nkewa niile ịbịakwa n'ala anụwa n'ala Yoruba ha nwa ka nwee nkewa karịa anyị nwa mana olukwanara n'ife ọchịchị ife maọbụ ife onye asụsụ ọzọ bịa nọkọ ọnụ fachịkọta ọnụ ịsụ ha n'afọ obodo fa ịsụkwanarị abụta so achọ nke anyị na-amụtakwa from ka fa nwa si ebi ndụ fa then ịma tinyekọtakwa ya na ka anyị nwa si ebi ọ ga-adị mma ọ nwayọọ dalụrụ nne ụnụ fụ ka anyị na nwanne anyị nwoke si akpalita ọ na-agwa ụmụ Igbo biko ka anyị fụ n'onwe anyị n'anya ife ọbụla bife anyị na-eme na mpaghara ọbụla nke anyị na-eme ya ọbafịa ka anyị na-azụ biko ekwena ka afọ ọtọ nwanne gị biko ọ bụrụ na akwa ka iji nwanne gị agbala ọtọ n'ime afịa biko kpuchite ya maka na nwanne gị anyị niile na-asụ ofu asụsụ achọgide ife agbagide okilikili ofu nne na nna mụrụ ndị Igbo niile mụ na-achọli ya mụ na-achọghị ya Igbo bụ ofu onye bụ Igbo ahụ niile na-anụ biko nụfụ nwanne m n'anya. Anyị na nwanne anyị nwoke bụ Bliss ka nọ anyị ga-eje kiritukwa egwu ya anyị kirịtụ egwu ya anyị azụta obere afịa anyị nachata azụ enwere ajụjụ dị oke mkpa m chọrọ ịjụ ya ugbu a ya bụ ọ bụrụ na ugbu a ka ị na-afụ m biko buru oche nọrọ ana agbanyụkwala igbe onyonyo gị n'ihi na ihe anyị na-akpabi ihe gbasara gị gbasara ezinụlọ gị ọ ga-adịrị gị Okay, the field is large enough.
Don't hate cause them Igbo boys getting it right. Don't hate cause I'm next to blow. Ill Bliss and Co. Talk better, jaw, cars and go. Look around us, everybody's trying to floss. Cause the game paid off some checks. Next, over a beat from TG. Lagos City where my money at, I beg, pay me now. Then free me now, I'm on fire now. Chop knuckle if you got style. Chop stone if you wish me wrong. Still bother my song. Aqua, black people boy, you ilé ayé yìí o oníkálukú ṣe ti ẹni wọn bá ènìyàn tó máa ṣe jù ẹ lọ́pọ̀ gan wọ́n yà pa o ayé pọ̀ gan ayé pọ̀ gan ayé pọ̀ gan ayé pọ̀ gan ọmọ iná space o ayé pọ̀ gan ayé pọ̀ gan ayé pọ̀ gan tẹ̀lé Jesus o. I feel break your hand with kedu ihe bụ ihe mfiaramarụ n'ọrụ anyị na-arụ karịa ịma na egwu dịkwa ịma na ife niile na-eme bụ nke anyị adafụ anya sọsọ egwu ka anyị na-afụ mana anyị ma na ị na-eme ihe niile ife a na-emeri ka anyị na-ịbụ onye biznes mana nke anyị ji malụ gị nke anyị na-afụ n'ugbo onyonyo kedu ife bụkarịsịrị ife mfiaramarụ mgbe ị na-agbagonite mgbe m na-agbagonite bụkwanụ ịma anyị si esi bịa anyị dị ka ndị si ala ọzọ bịa maka anyị si n'ịmago so anyị gbagonite ruo ebe anụ a so anyị nwere ego eji etinye ka iwe na-eme egwu ị na-eme ka iwe na-emekwa ihe onyonyo vidiyo ịmana so mgbe i bidocha ọbịa dịkwa ka ọ ga-esi ike mana nọkwa ị na-emekwa egwu na-edekwa ya ọfụma chukwu bịakwa omenyekwa alụ gị ụzọ ị na-afụrọ dị ị na-atụrụ n'anya ego bụ ihe ego na ọ na-afịa arụ ọ dị m achọ m ka i were ohere a maka ndị mmadụ pụta asị mmadụ n'ọdụ Igbo tik amara m ihe a ga-eji wee na-asị mmadụ n'ọdụ Igbo tik ọ na-emezi ụfọdụ ndị ifele eso biko achọ m ka inye ndị nne na nna ndụmọdụ ndị nọ na Lagos a ndị n'obodo Igbo ka fa na-akụziri ụmụfa asụsụ Igbo maka na ife anyị ji kpọọ okwu a bụ na asụsụ Igbo dị ka ọ na-achọzi ifu efu biko na nkeji na-abọ bụ 2 minutes ka ịgwa anyị gwa ndị na-ekili gị ka fa na-akụziri ụmụfa asụsụ Igbo ya na onye akpọ na ọ dị Igbo tik ya kwele na ya dị Igbo tik mana maka ọ bụrụ Yoruba tik ka ị ga-adị ndị nọ n'ụlọ nne na nna na ụmụaka ndị ọbụla onye ọbụla na-ekili m asị gị na ịdị Igbo tik kweta na ịdị kweta ma na-etinye just iwere ndụ gị na-enye anya ị na-emezi ya ọfụma na-ebi ezigbote ndụ o nwere onye ga-apụtasị gị na ndụ nke gị na ndụ nke ya ka nke gị mma maka na ịbụ onye Igbo so ọ bụ na ịdị Igbo tik nsogbu adịrọ ọwụ echekwana ya na mmadụ na-agwa gị na ipeka ọ na ike iluro ka anyanwa si luo maka ọchukwu kele anyị niile ụbọchị ichetakwa na ịdị Igbo tik chetakwa na o nwere onye bi n'obodo anụnwa nwere ụdị uche anyị nwe anyị nwakasị azụ afịa anyị nwakasị agụ akwụkwọ ịmago so ma anya fa niile bụla Igbo tik nsogbu adịrọ maka Igbo bụ eze anụ m na unu bi Amerịka mụ ebi m na-eje na nata ụmụnne gị ndị niile bi Amerịka anụ m na onye sụọ oyibo ebe ahụ na nwere nra na-adịa ịsụọ na ndị ụmụnne mama m nne m ịgbago onye ka ọ na-azụ ụmụ ya ịsụọ ịkwọ nra ada gị nra na Amerịka ụfọdụ zigbazi so enwe ife anyị enyefe ezigbote ife ọ maka dịkwa ebe mkpa ma ndị nke bi na London onye sụkwanara ọ nwezi ike ịchọ ịsụ ịmarazi ihe ga-asụ isi biko ndị be anyị unu na-ewekwana iwe na ọ nwe ihe nche ikwu but achọrọ m ịjụ ife ọ bụ n'Igbo ọkụghọta ụmụaka mana ha tokwa ọfụma dịkwa na-asụ Igbo ọfụma ịmago anyị achọlụ m ndị niile amụ n'obodo oyibo na-asụ Igbo enwe ife nrita ha ya ka anyị ra wee na-eme ife a onwe ife nrita anyị edebelfa iche maka na amazi m nke bụ na ndị ọcha pụta fa kwụrụ ọtọ fenero mmadụ anyị n'iru wee si n'Igbo asụsụ Igbo ga-efu nwee sifa na-asị n'asụsụ Igbo ama mfu maka na ife onye Igbo ma onye amara jere akwụkwọ ọ pụtazie nke ọ ya asụ sụzie n'Igbo eji malụ gị bụ asụsụ nna gị asụrụ m ndị Igbo ya agụ akwụkwọ nwa ọbụla amụ n'ala Igbo kwesịrị ịgụ ezigbote akwụkwọ ọ ga-abụ ọ pụọ ebe ọzọ onwe ike ya na ndị ọzọ kparịta nkata mana ọ ma mme ka ọ chefuo na asụsụ bekee ahụ bụ asụsụ mmadụ ya na o kwesịrị ịma asụ ananụ ya asị gị ka ebe isi si n'ebe docha ka isi anyị ga na-amụkwa omenala ife dịgasị iche iche akwa anyị ọjị ka anyị si eli nri ụdị nri anyị na-eli ka anyị si anụ nwaanyị ụdịrị nri unu na-eri na nkwere nkwere bụ ife ọbụla na-eli ofe nsala na-elikwa nri asụrụ asụ nri ji asụrụ asụ nri ji na-elikwa ofe ọha
ịmago ekwuzi n'ọzọ maka ndị nọ na ndị na-ekili gị weke ha nwezi ike si na titi je bute ofe ọrụ aka ha lie weke eliri ofe ọrụ asị ọ dị mma achọrọ m ka ịgwa ndị na-ekili anyị ugbu a ka fa bịa kwado ife anyị na-eme bụ na akwadoro ife a ego ka eji emefe niile ka ihe ọfa nwa Igbo ka fa bịa kwado ife anyị okay biko ndị na-ekili nwere ihe ha na-alụ na-akpatara ha ezigbo ego onwekụ bịa batanụ ka bịa nyere anyị aka nye anyị ego anyị ga-eji wee na-emefu ife anyị na-eme nchọ ịdị na-afụ anyị mgbe niile ifụkwa m nwa ifụkwa onye ọzọ na-emekwa ọfụma anyị nidikwa ka unu bịa kwado anyị kwụrụ anyị n'akụkụ ka anyị na-eme ife anyị na-eme Chukwu ga-agọzi unu dalụrụ nne kedu okwu ị ga-atụpụrụ ndị chọọ ịdị ka gị na ndị na-agba mbọ fatinye mmadụ niile nọkwa na-ekili chọkwa ịdị ka m chọkwa ịdị na-agụ egwu chọọ ịdị ka mụ ọbụrụ dị sọ m chọọ ịdị ka Fino chọọ ịdị ka Rọ nwanne chọọ ịdị ka onye ọbụla buru n'uche na ife niile si Chukwu n'aka buru n'uche na Chukwu enyego gị onye gị ya onyego gị ya ọma nnara gị ya den gị nwa nọrọzi lụbazie ọlụ dị na ya gbaa mbọ Igbo gbaa mbọ fụ onwe fa n'anya o nwere onye ga-afụ azụ anya dalụrụ nne ya bụ na okwu niile ikwu tata ha niile bịa gbakọnata n'ịfụnanya na ndị Igbo ifu onwe fa n'anya enwebe nwa afọ Igbo ọbụla nọ ọ bụrụ na ụzọ kpọchiri akpọchi ọ bụrụ na gị ji igodo ịkpọrọ ụzọ ahụ biko kpọghelu nwanne gị maka na onye imeelu ihe ọma ahụ ga-adịrị jebe onye nyere ego tata olisi ego egechi ego agwụ mana onye ọbụla ị kwadoro afa gị ga-adịgide onye anwụgodi ọnwụ afa ahụ ga-adị dele na-aga biko nụ ka anyị fụnụ nwaanyị n'anya ka anyị gbakọta n'ọnụ fụ nwaanyị n'anya ọ ga-adịrị unu mma kedu ihe ọ bụ na asị gị kịta n'ofe ife ị ga-achọ ịgwa ndị mmadụ na-amarọ maka gị ama m na amarọ mma ndị Igbo onyonyo ndị ọzọ ama n'ịnụgo nwaanyị maka ụmụ agbọghọ ndị ga na-ene gị anya ọnụgo nwaanyị bụ Iblis ọnụgo nwaanyị ọmalịcha nwaada dị mma ịnụgo nwaanyị kedu ife ọzọ ọ dị ka ndị mmadụ amarọ gbasalụ gị ya agwa anyị ịma na ụfọdụ ife mmụọ mee mgbe mbata nnọrọ ọfụma n'ife egwu bụ na mbịasị ka anyị bịa rie nne ana uche m ga-adị na ndị obodo m ndị nke m ndị Igbo ntinye aka sel obele nwa a na-akpọ Chidimma pefumpe selia sebati asị ya ngwa ya nọlụ nyagụba na nga na-enedo ife ọ na-agụ tinyekwa aka selu Fino tinye na-echọkwa ndị ọzọ ga-esepụta fa na-ada akpọkwa m rinne from Enugu kpọchịa m ka ịma ọ bụ na ọ ya emenwu ife dị na nsogbu adịrọ m anya rie nne na-enya afọ m ya ọmụaka ọgụsịzi akwụkwọ akpọghị ya ịkpọlụ naba maka ife ọ na-agụ n'egwu ọkwa arị abụọ na arị ịtọ ka o mere n'ọnwa mana egwu ọ na-agụ egwu agwọ na-amụ ife tologon ọ na-agụ egwu niile so o tolitere ha na nwa arụọ ya bụ akpọzie ya kpọnye gị si gị ngwa si ọlụ ma ife nchọ ime so ụfọdụ oge na-afụkwa fa na TV ma mmadụ n'ọmụmago ebe mụa bụ onye na-ezipụgasị fa mee nka ịmago ife niile gbasara fa sikwa mụa n'aka mana ka ị na-emere ndị ọzọ Chukwu na-emere gị afa gị na-aga onye ka njiwe si gị na ka afa gị si aga ị bịaba ebe a mana mara ụmụ nwa onye na-agụ egwu bịago ebe a na-akpọrọ gị afa o so ife njiwe si na ọ sị ya bụrụ na ijebe Amerịka ahụ na mụnwa ya eji ekwentị si Amerịka kpọnata ya ịfụzi ka nsị kpọ gị na akpọgide gị na ya bụ ekwentị nọkọtazi ọkwa nwaanyị a mmejerirịta nwaanyị oku ka ọ rapụzie maka ịma na ụfọdụ oge na-agbagharị na-achụ ego ụfọdụ oge ife na-eme amaka andọ ndị bank na-emere ya ndọkwa Chukwu ya na-agọzi na-enye unu ife niile arụ isi ike ife niile unu niri ka ife na-aga ọfụma mfụkwa onye Igbo na-eme ọfụma mmakwa na ọ ga-enyekwa gị ọ ga-ewelitekwa ife ị na-eme mkpọkwa ya sị ya bịakwa mma daalụrụ nne ụmụ Igbo otu a ka anyị si wee weta nkata anyị na nwanne anyị nwoke kpa tata n'isi njedebe anyị ma na anyị kpọọ ya okwu mgbe ọbụla ọ ga-aza maka ọ bụ ofu nwa Igbo ofu nwa okorobịa nwa Igbo ife Igbo na-amasị ọ sị na mgbe ọbụla anyị kpọrọ oku ọ ga-abịa za anyị ọ bụrụ na ikiri m tata aha m bụ Precious ọkụ Chukwu ọkụ Jehova Okafọ ọ ga-adịrị gị na mma achọrọ m iji ohere a wee jụ gị ịnabatago Jizọs Kraịst na ndụ gị ọ bụrụ na ị nabatabeghị ya na ndụ gị kịta bụ ohere inwe iji wee nabata ya mee ya ka ọ bụrụ onye isi ndu gị ka ọ bụrụ onye ga na-eburu gị ụzọ na-ekporo gị azụ na-agwa gị ihe ị ga-eme na ihe ị gaghị eme n'ihi na obere oge ka anyị nwere n'ụwa
ọ bụrụ na ibisie ndụ gị n'ụwa kedu ebe ị ga-anọ ma emesịa ọ ga-adịrị gị na mma ka ị na-achịgharị obi gị n'ihe a m kwuru ugbu a ama m na nke bụ nke kasịwa mma ka ị ga-ewere ọ ga-adịrị gị mma ka anyị hụ n'izu ụka ọzọ abụ nwanne gị nwaanyị Precious Okuchukwu Okafọ nke wetara gị ndị ama ama n'oge Igbo Amaka nke izu ụka abụ na o ruo n'izu ụka ọzọ mụ na nwanne unu nwoke ma nwanne unu nwaanyị unu ọfụma ga-anọkwakwa nkata otu Igbo ga-esi ga n'ihu ka ọ dịrị ndị Igbo niile na mma